Ndị wee kele m unu asị m na o nwere ozi dị mkpa ji wee bịa na ajụ ebe ụbọchị nke taa maka na asị na ilu ọma ka eji na ji aga n'ugwu anyị welekwa ilu ọma na-eso unu welekwa eziokwu chere na-aga unu maka o si adị na anyị na-afụ kọmentị unu anyị na-afụkwanụ ka unu si enyere anyị aka na-agbaso anyị sị ka anyị kenekwana unu maka na unu emeela nke unu ji wee bụrụ ndị Igbo nwere mmadụ anyị ruo na 5,000 subscribers asị ka anyị kenekwa unu butere unu akpa ekene na ọ dịrị izi so ihe na-apụta n'ụbọchị nke taa o nwere vidiyo arụ anyị na-afụ kịta maka na mmiri enwe ilo ọkala akwụ ọ pụtago wee sị na o nwere ihe a na-eme o nwere ụzọ ihe ịtọ a na-eme tupu gị ịnụọ nwaanyị tupu nwaanyị ịkwụrụ ụgwọ isi ya ọ bụrụ nke gị na omenala Igbo ma n'ime mmụọ ma n'eziokwu maka na vidiyo anụ ụfọdụ ndị ga-apụtasị na na ha ejegojefu ndị be nke nwaanyị ha kwụzie n'ụgwọ nwaanyị abụrụgo nke ha mba olo onwe ihe ya emezue ọgụghọdị ụmụ wedin ahụ na-eme a na-aga eme na chọọchị si na eme na wedin chọọchị ma emekwa wedin chọọchị ime ha wedin chọọchị ọ nwere ihe ọ ya abụ ọ bụrụ na ime ha n'ụzọ ite ihe ite anụ nwa ọ gụrụ ọ bụrụ na ime ya enube nwaanyị ọjọọ ịka gbugoro onye ka ji ezulu nwaanyị ezulu kpọrọ nwa mmadụ dosa na be gị ọ na-amụrụ gị nwa ka ọkụkọ na-abụ ụmụ ọ bụrụ na n'ọhịa iji aka gị wee kote ọ na-akọkwa ihe na-emecha vidiyo anụ anya gị ya asa ụbụrụ akpọpe akọ na uche gị anachiata azụ maka na ụfọdụ ndị be anyị na-abụ akpọrọ ha gaba mana ha ma ntụlụ ezi ha na na-elegharị anya mara na imezukwara ha kwesịrị imezu ma n'ihu Chukwu ma n'ihu mmadụ ma n'ihu omenala ma n'ihu odozi obodo biko na vidiyo ka unu fụ ihe mmiri enwe ilo ka ọ gwakwara maka alụmdi na nwunye ọsịkwa gị si Anambra ahụ si Imo si Enugu si Abịa si Ebonyi ihe niile a ihe emezereli ya n'ala Igbo tupu nwaanyị abụrụ nke gị ngwa nenene ya kwunofu ọ dị ụzọ ibe na-atọ 3 steps a na-eteki before nwoke anụba nwaanyị nke a na-eme ikpeazụ bụ the final step nke ahụ mere nwaanyị ya bụ nwunye gị ọ bụ na ime ya spiritually that woman is not recognized in your family. Nke izizi bụ nke a na-akpọ ịkwụ aka n'ụzọ amam ibe obodo unu na-agbụ ya ibe ndị anyị na-agbụ ya bụ ịkwụ aka n'ụzọ nke ịbụọ bụ nke a na-akpọ ime ego nwaanyị ime ego n'isi nwaanyị my brother na imere ego n'isi nwaanyị n'ụwabe nwaanyị ego nwaanyị imere n'ụwabe nwaanyị ị ka na-eme ka ị nụba imebe ego nwaanyị pụtalụ n'ala Igbo imego nwaanyị pụtara n'ala Igbo bụ engagement na-emego ego n'isi ya engagement ka ọ bụ ibe ụnụ na-akpọ ụfọdụ na-esegbu a na-agbanye nwaanyị ring imego nwaanyị bụ engagement ya bụ the first engagement ebe enye a na-anọ some months nwaanyị eje ebe di ya oje ya na nne di ya ebili oje mụọ akaba ụfọdụ na-anọ weeks ụfọdụ na-anọ months asị nwaanyị jee ka ọ nene osoro nne di ya jee mmadụ ugbo ọ nene di ya ma ma ọ dịbụ ike ọrụ nne di ego onye so wee bili ọ bụla nke nwoke ọ bụrụ sị nke akịta ahụ na-adị n'ọyị jee bulu akpa soro nwaanyị jee bili nwaanyị a na-anakị nwoke a na-anakị dị fili ọ na-akịgidezi oluzie mgbe ọ ga-anụ ka ọ gba gị na ịgboro bịa ụnụ nwa na-achịpụta n'ụkwụ na ilo na azịkwa m na ọ dị njọ ezekwa m kata ọgaranya bụ ife ọ dị mma a na-atọ ụtọ si wepụ ahụ ị na-ezukọ nwaanyị nwatakịrị awọ n'igbe okwute ị na-alụrụ ya anya aka eso m wee mee mana in the olden days ọ bụrụ otu esi eme ya otu esi eme ya bụ na ije ịkwụ aka n'ụzọ ịkwụ aka n'ụzọ bụ mgbe ị ga-eje wee jee jụọ ndị wee nwa kedu ife a na-eme n'isi na ị chọrọ ịnụ nwa ma kedu ibe ọ ga-eri gwa wee gwa gị ibe ọ ga-eri mgbe ị ga-abịazi mbe ego nwaanyị bụ bịa ma ụfọdụzi ụfọdụ ndị bụ nwa nwa makwa gị ka imesi ebe ncha n'ime ego nwaanyị mgbe iji wee mesi ego nwaanyị nwaanyị ga-esolu gị n'aba ọ na-ruo gị na ya ma m nọ n'ụlọ ọ ga na-atụ gị akpịlị ọ pụta oteli gị keteli gị ka ọ gbaba n'ime ụlọ mma gị egwu ama nkwọ gị emetụ ya aka
egwu amagwa gị metụ aka ịmakwa na ịdị na nwaanyị na-anụba anụ na-eji okwute atụgbu mmadụ mgbe ahụ na-eji abanichi mmadụ n'obodo asị gị na imebili nwa na ịtụwala ya na imebili nwa onye mere o ji wee bụrụ that is ọ na-agba ndị nne nwaanyị agba na ntị maka baji obi baba ji wee welie mgbe ahụ wee ga welie kịta asị gị na imebigo mmadụ ọ bụrụ na ịdị na mmadụ bụ na imebi ya na mgbe ahụ bụ na imebi ya na ọma n'uwuzi dị imebi ya na ọma n'uwuzi dị ịma na onye ga-anụzi ya bụ enwere ga anụtarị ya nwụrụ anwụ ụbọchị gbulugbo maka ọma n'uwuzi dị achọghị onye nwụrụ anwụ onye nwụrụ ọnwụ ike anụtarị ya onye ahụ ọja nụọla ya alụsị na-anụcha nwaanyị mgbe ahụ anụtarị ya alụsị maka mmadụ amanụzi ya nọ ọ ya anọzi ebe nna ya wee ka maka na nwoke ọbụla ya erute ya nna ya wee nagbo n'ụlọ o were na ọbụla ọ bụrụ obeji nwoke agwa gị na ọ daza anụ ọgwa gị na ọ daza anụ ụlụ mmadụ ibe niile unu o mere n'isi ya bụ nwaanyị na-echi ya n'azụ so mgbe e mesịrị ego nwaanyị esolu nne di ya jee nọdụ osolu ụmụnne di ya na-echu mmiri na-eme na-akpata nkụ na-eje n'ugbo na-eme ebe dị iche iche ọ na-eme ma ụmụ nne di ya ma ọ ya adabakwala nya na ya mgbe o ji wee nọ according to their custom na obodo nke nwaanyị ikewa ọbụla ibe ha na-anọ bụ izu na asaa ikewa ọbụla ibe ha na-anọ bụ ọnwa na atọ mgbe o ji wee n'ozue ọ na-abịaba ọ na-ruo ebeba o wee kọọrụ nne na nna ya na ndị ụmụnne ya ebe ọ fụrụ ebe ọ je wee sị ụmụnne ya na ebe anya je na nne di ya abụghị ezigbo mmadụ na nne di ya fụrụ ya n'anya niile ọsị ekedu maka di gị ọsị na ọ dị ume ọrụ maka na ibe ji anụ nwoke mgbe abụbụ ọ dịkwa ume ọrụ ọ bụrụ ego n'ọnọgwe na onye dị ume ngwa a na-anụrọ nwaanyị maka na nwaanyị ọbụla ọ gwara ọnụ ga-ajụ ọ jụgodu nne na nna nwaanyị ajụ ma a na-agwa nwaanyị na ọ bụrụ ọnụ gị na anya ka na-azụ gị ewee nenesịa ọ bụla ya bụ nwoke dị ume ọrụ Ndị Igbo na-afụgo ka ya wee si wee dị maka na okwu a asị ka atụchabịa ụfọdụ n'ime anyị anụchabeghị nwaanyị mana ọkwa ndị emechaghị ihe niile a maka ihe agụrụ ebe a bụ ihe omenala ịkwado ije ịgba nkwụ nwaanyị kwado ime ego nwaanyị kwado ịkụ aka n'ụzọ ịkụrụ aka n'ụzọ nke izizi ịgbara nkwụ imere ego nwaanyị gbaa nkwụ ịnụọ na nwaanyị izi ihe na-atọ imezu ha anya imego nwaanyị ogo na iji ego wedin ọ na iji ego ka eje n'ụlọ ụka mee ya that Bible si na in presence of 2 or 3 witnesses a word is established and a wedding is confined in the presence of family and friends. Ogodo mmadụ na-abụ ma ịtọ ka ị kpọrọ kpọta afọ onye ụkọchukwu odoolu unu si n'oke unu chọrọ ime wedin ogozi unu gbe unu ring ọgbọ mọs na onye ọbụla ya eyi coach ọgbọ mọs na onye ọbụla ya akpọ tai ịghọtago ọ bụrụkwanụ si polo ka ị nwe mana the most important thing dị ọcha n'ime mmụọ ma n'ime na onye gịnị ya na-abụ na-eme ka ya ọ laikikwa na gị ngwa laikikwa ya una ya anọnwụkwa maka na asị kaptịn na-aba na ha nọ n'ofu ụgbọ ịghọtago that was the most important thing na alụmdi na nwunye mana ọnwụ imezube ihe na-atọ mmiri ọkụ inube nwa asọwa gị gbaa akwụkwọ n'obodo oyibo inube nwaanyị ndị anụ ịkaji ndị anụ ụgwọ ịghọtago ụmụ ha na-akpọ eji ndị anụ ụgwọ maka na ofu onye anaghị anụ nwaanyị ịghọtago ọ bụrụ na imezuchabịa lai inube mgbe na wele hele a wee na-asụkwa Igbo gajidenu ka anyị ji maka na eziokwu ka anyị ji aga eziokwu ka anyị ji achụ unu eziokwu ka anyị ji eme ihe ngwanụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ na aghọtago